Kita tụkwasịrị gaa ka ị nọnyere n'ofufe nsọ n'ụbọchị taa. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gị Chukwu ka igwe n'ala, gị ka tụkwasịrị ka anyị na-arịọ gị, ekwekwala ka ịkpafue. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka ndị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Gịnị ga-eme ka ịdị ndụ wee ghara ife Chukwu mgbe dum? Ihe a bụ ajụjụ kwesịrị ịjụ onwe. Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Ụmụnne ndị isi ojii ka anyị Chukwu ekele, bụ onye kwesịrị ịtụkwasị obi mmadụ. Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Gịnị ga-eme ka gị ka mgbagha ife Chukwu? Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. Maka ndị ọpụta ataba izi ha na-esonyere m, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ why man was created. Kedu ihe eji wee kee mmadụ? Ajụjụ a bụ ajụjụ dị nnukwu mkpa. Ajụjụ ị kwesịrị ịma, ajụjụ ị kwesịrị ịjụ onwe gị. Maka na ọ bụrụ na mmadụ amara ebe mmiri si bido maọbụ ya, ọ ya ama ebe ọ nọ kwụsị. Ị ga-amarịrị why you are here. Achọrọ m ka m kọwara gị ihe kpatara Chukwu Okike ji wee kee mmadụ. Adị ka ị mata ihe iji wee nọrọ ebe a. Maka na ọ bụrụ na ị mara ya, believe me, ị ga-agba onye nọ n'ụwa sọsọ maka ilegharị anya. Spectator, ọ ihe ị ga-abụ. Mana ị kwesịrị ịbụ the player. Ị kwesịrị ịbụ onye a na-ekiri ekiri. Ọnya ka ị bịa n'ụwa ime ka ị wee achieve your purpose while you are here.
mana before anyị gaba n'iru, nkụzi a gbara ọkpụrụkpụ ịnụbara nkụzi a I can tell you, ọ bụrụ na ị ga-pay attention, ihe ị nwere ike imedewere m asọrọ gị nye m gift, ihe ị ga-eme bụ metụ aka na share button ka nwanne gị nụ from the horse's mouth. Yes, ekenego m ndị join anyị, kenekwa ndị ka ya join join, metụ aka na share button. Before anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa April ka na-aga n'iru. N'isi ụtụtụ a ejego ori na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị na-esonye na ya bụ aja. Egwu m na aja abụ aja mbụ n'elu aja ipụta ihe aja esigoro na ya bụrụ imirikite elu, mana you know why anyị anaghị eshow testimony ma ọ bụ ihu ọrụ na social media maka na ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, ọ dịrọ necessary. Yes, ọ ihe kwesịrị ịma. Nke a bụ ofu. Nke ịbụ nchọ ka ịghọtazi ọfụma bụ na ọ bụrụ na ịmata ihe anyị ji maka ya wee bịa, ọ ga-abalị uru. Yes, so ọ bụrụ na ị gee ntị na nkụzi a, ị ga-amụta ihe ga-abalị uru. Ọnya bụ ihe ị kwesịrị ịma na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ịchaatịa m na WhatsApp, forward ya 3 prayer request, then mee token donation to account number 0805 ga-enweta m 7837672. I repeat, 0805-7837672. Ọ na-ọgwụgwọ na eruo ụbọchị ọbụla ka a ga na-atụ ya aja. Ụbọchị ikpeazụ anyị gaa na mmiri jee chụọ aja mee saraka n'afa mmadụ dum ndị sonye na ya bụ aja. Anyị gbagọta na temple chụọ aja to entities of powers n'afa mmadụ niile, then gazie n'ebe nchụ aja gbuo eburu mee saraka. Etu aka anyị si eme na ngwụsị ọnwa ọbụla n'afa mmadụ dum ndị sonye na ya bụ aja. Then ka anyị gabazie n'iru n'ihe ndị ọzọ ị kwesịrị ịma. Yes, so ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, gwara gị ihe ị ga-eme. Ọ bụrụkwa na ị nwere ajụjụ ị nwere na nkụzi anyị chọrọ ịkụzi taa, ị sendịkwanụ m meseji na WhatsApp ka anyị gabazie n'iru na nkụzi. Anyị ga-agbapụ ya ọsọ. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, ịlaikiri nkụzi ya nụ, ị chọrọ ishare ya mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi anyị, ga-afụkwazi over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. Ọ bụrụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV, o nwee Nollywood movie ọbụla ịwọchịrị ebe anyị laikiri, jee na Ugochitubelu movie production ịwọchị ya, ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ana m achọ ịkọwalụ lovers of Eziokwu TV. Our Eziokwu TV will be back from May 1. Anyị gwakwara gị na ị nwere ike ịwọchị ihe ọbụla na-eme n'Eziokwu TV na ya social media handles. Ị ga-awọchị ya na our YouTube, join our YouTube Eziokwu TV. Then click on it, ị ga-enwe ike watch all the program 247. The same thing, jekwazie na Eziokwu Great Movies na Facebook account anyị. Ị ga-watch kwazie ihe niile na-eme from May 1. Share the message to lovers. Onye ọbụla ịfụrụ n'anya ịchọrọ ka ọ mara ihe na-eme. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa. Anyị kwuru na isiokwu anyị bụ why man was created. Anyị sị kere ihe kpatara Chukwu Okike ji wee kee mmadụ. Wee sị Chukwu Okike bụ onye pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọnya ka eji akpọ Chukwu Okike, the creator. O nwere ihe ọbụla dị n'elu ụwa ekere eke na-abụrụ n'aka ya ka o si bịa. Yes, ihe ọbụla o kreetiri ihe dị n'ime ya ka o kreetiri ka a na-afụ ya anya. We are the manifestation of ihe dị n'ime Chukwu. Yes, ihe nchọ ka nkọwala gị ka ịghọta ya ọfụma bụ na Chukwu Okike kele mmadụ dum na ihe niile dị n'elu ụwa, nke anya na-afụ anya ma nke anya anaghị afụ anya. Mana ihe na-achọ ịkọwala gị bụ nọọ Chukwu Okike ka ọdịnala Igbo kwenyere na ya. Yes, mana achụkwa ihe nchọ ka nkọwala gị. Ị na-esonyere anyị na klaasị anyị na-enwe, ị ga-aghọtacha ụfọdụ ihe ndị anwa bụ ajụjụ iwu ibu n'obi. Yes, ajụjụ anyị ibu n'obi anyị ga-etriti ya days to come. Mana ihe anyị chọrọ ịkọwa taa bụ kedu ihe Chukwu Okike ji ekwe kee mmadụ. Anyị kwuru na Chukwu Okike kechara ụwa na ihe ọma niile dị n'elu ụwa. Yes, nọọ mmadụ bụ ihe Chineke kere last wee kwuo weje mmadụ the mandate na Genesis 2. Ihe nji abụ na-ekwu okwu adị m ekwu otu Baịbụl bụ ka nsị n'ihe ma wee maalụ ha mmekwu otu other spiritual books igubere maka na ọ dịrọ necessary. Yes, na Genesis 2 ka o kwuru wee nye mmadụ mandate aja dominate ụwa, then multiply ya, rule as caretaker. Onye mmadụ bụ. Yes, because why man was created, ekere ihe niile ekere eke n'ụwa, both living and non-living things. Then enwere the animistics
the animals that are here before us. Yes. Man, why man was given upper hand to be the caretaker is because man originated from the spiritual realm. Mmadụ nwere spirit, mmadụ bụ spirit. And the akụwago muguri kwesịrị na akụwa gbasara mmadụ. Asị na mmadụ dị ụzọ na-abụ. The spiritual you and the physical you. The spiritual you bụ mmụọ nke dị n'ime gị, the spirit, the soul, adị afụ ya anya. Then the physical you bụ the physical body nke iyi na ahụ wee nọ n'elu ụwa ewe na-akpọwa ofu afa nke abụọ afa nke ọzọ. That bụ the physical you. Mana two of them nọkọtara ọnụ. Yes. Ọ bụrụ na spiritual you decide to detach from you, then physically you will drop dead. Yes, you will drop dead. Ọ bụrụ na the spiritual you, which is the core you, ọ nyawa bụ mmadụ. So ihe na-achịkọwalụ gị why man was created bụ Chukwu Okike in his infinite mercy. Man in the spiritual realm bụ a spirit jam. And the man you're conscious of who you are. Example, more than in the last 500 years, you know. In fact, in the last 200 years, you know. You don't know. Immoral may exist. Here, now if the unconscious of who you are, because they are spiritual jam. Yes. So here, so Chukwu Okike, upon answering in the last 1,000 years, the Maradona may exist. Yes. Mariana Cheko Walagabona. Chukwu Okike in his infinite mercy. Man, every can discover all from the spiritual realm. Man, the unconscious. Now, Chukwu Okike permitted man to be conscious. Oh, yeah, but in his infinite mercy, or decide there to send man to this earth. Yes, man is not far away from the proximity of God, because God is light. Chukwu will be here. Man cannot be conscious in the proximity of God. Man originated from the spiritual jam, so man is spirit. Man brought divine. Man brought divinity. Yes. Makana dịka isi one of my previous lectures, I want to get a spiritual hierarchy, all the layer by layer. Now God Almighty do the unmovable mover. He is divine, all on a divine throne here. Or what any human spirit will stand with the vibration and radiation of God Almighty. Or one human being will stand with the vibration and radiation of the Godhead. Now, although the man are very closer to the proximity of God, mother weak in the conscious. That can you send them mad to the cooler region, the gross material, the earth. A mad will be very far. Oh, yeah, but now go nation books to say. Now, at any way, she went to there to a kitchen must wait. I can able to go. So that ever to put on every matter not the very far. Not get wasted mad ever. A mad well known on earth. So the reason why you are created. The reason why you are created is that God Almighty decided in his infinite mercy. Now, when you are a spirit jam in the spiritual realm, in the dormant, if you are conscious of who you are, therefore, what you here now contribute towards furthering creation, towards your existence. God Almighty will know. Now, for your own good, for your own maturity, He will we get able part of creation. Always that I'm mad ever. When it was your mother that mandate, can I procreate? I will we get join ya na the activity. When man was created here on earth is for man to mature by experiencing. The only way you can mature spiritually and physically is by experiencing. Kamalugat. Whatever you have not experienced, you will not understand. Kamalugat. Wabona amoro with golden spoon. Never what I can amoro. Ne reach home. Bigger in the year 85, 87. After go one account again. You know that? A man of the case, Nani does everything. Now, I go see how I joke school to Cambridge. Everything, and now put your salary, now put your everything in there, enjoy.
nwatakịrị na-eto ama aghọta ihe wu poverty. O nwere ike ojegoro gụọ akwụkwọ ogoro poverty alleviation, ọ na-agụ ya at academic exercise, ọ ma enwe experience ihe poverty is all about. Ị ghọtara ya? Imeji ya wee cheke the child amụrụ na low profile, amụrụ na poor home, nwere ike ịpụta na ede ọdụrụ sure ihe ọ ga-eri in the evening. This is money, mana ọdụrụ sure ihe ọ ga-eri in the evening because na nne adụrụ anywhere in the house. Enwere ike ọṅụọ garị in the morning, ọṅụkwa garị n'abalị. Yes. So onye na-etu a ghọtara ihe poverty, o mere experience. Imeji ya compare onye mere poverty experience mana ọjọọ soro na-anụ maka poverty via mee academic exercise eme na theory, o mere practical, so ma ghọta ya ọfụma. So why man was created here on earth is for man to experience everything from A to Z, and in the course of experiencing, man will mature. Yes, because man will get the maturity from experiencing whatever on a experienceable. Mechanical life is all about learning. One, I ever can learn one or two. So I will purpose why you are here, and why on here, this earth. For the purpose that you are here on earth, and well, it can never be dormant. On earth, if you don't want to see here and contribute, then you will be withdrawn. But I know stagnant in creation. So you hope that why here on earth? But I know for the man have design on a civil servant, design on all Igbo, or they put in one thing here, pastor. There's Ruzike. But I found once they resign, before you know it, sickness will set in. Before you know it, because one of the honor contribute. So even if when you are resigning, make sure no more other side hustle. Now we put now contribute, still remain active. By so doing, the forces of nature will still see that you are still meaningful, you are still appreciating, you are still contributing towards creation. For that reason, you will still be giving more time. Man, whenever you be, you are no longer active, you sleep from morning to night, believe in me, you will be withdrawn because you are no longer contributing in any way towards creation. So kariye na chekowa ihe ga ama na ihe eji wee kege no wa ka e bia mature experience ya by way of doing the work assigned to you. So ebe ọ bụ na matago na ihe eji wee kege no wa abụrụ sịsọ ka e bia bụrụ spectator na-enegharị anya while ndị ọzọ abụrụ active prayers. Ọ bụrụ ihe eji wee kege. Ihe eji wee kege n'ụwa bụ one ka ị bịa experience ya the world, then contribute to your quota towards furthering creation. So ajụjụ ị ga-ajụ onwe gị ebe ị nọ now, is it where you supposed to be? Ị nọ n'ihu ọlụ gị? Are you contributing your own quota towards furthering creation? Ihe ahụ question ị kwesịrị ịjụ onwe gị. Ị ga-ajụ onwe gị n'ụwa anyị nọ now, ị nọ n'ihu ọlụ? Are you cause of joy? Are you making this world or your environment better than you made it? Or will you contribute for the well-being of the general public and the well-being of your environment? Onwere onye kere n'ụwa na-enwere purpose why you are created. Onwere onye kere n'ụwa enwere ihe assigned gị n'ebe ị ga-esi wee jee ozi. Ka mma alụgat ọ bụrụ na efu players ndị nwe egwu, players nọ na field, enwere assignment. Enwere the goalkeeper, onye ọrụ ya bụ iche goal. Nwee defenders, yes, enwere defender abụgo number 1, enwere number 2,
the right full back. Then we're number 3, the left full back. Then we're the central defender. We only play number 5. Then we're the midfielder, the contributor. When you're not connecting from the defender, from the defense, now contribute that supply to the midfield. Because when you want to win midfield, all you have to communicate with is like the conductor. He communicate with the defense. Then push you forward. Then to the attackers. So all that but na 4, na 10 with the midfielder, or how with the key of the midfield. Then the wingers, non-Euro, only about 7, right full or forward, now left forward, only about 11. Then the central attacker, Bruce 10, 9. Then the 2 midfielders will only get about 4, only have a full pack to defense, the full defense. Then collect the 10, pass the area to only about 10, both the forward midfielder. Then the forward midfielder have coordinate with the striker and the wingers. That's what. So yet na change no wa e biare na anya biare won di biare no na field. You just in na anya na akwa aka no why ndo dey play the game. So I'm na change gwagi na as long as here on earth o nwere nke ebo ya. O nwere ebe etiri aka na ebe ga na and ihe no zini ya bụ e dey sure na wing ga dey leak. Maka na o nwere ike wing ga abụrụ the weakening point. Then ihe ọ pụtara bụ na e dey contribute towards furthering creation for your own end. So anywhere if you here on earth, make it better because of joy to your environment, because of joy to people around you, because of be a cause of joy to any around you. That is why you are here. And then the spiritual maturity. Now we hear the key important. Here you are getting as maybe I just some. No. You watch the mandate at Genesis 2. As long as you just only multiply. Yes, multiply about more. You can get things better than you made them. That is how you should be. There are still rule. To rule, to dominate, to be a recognizing force. Give you the force where you are the to make an impact. You know what I mean? So, mandate enyere ga abro so ga bia no no wa mo enyere gi mandate carry that one. So gini kan na-ekwu discover why you are here on earth. And that one mbosi na akwa basara akara aka asị gị na anya n'aka gị wee sị gị na o nwere lion dị n'aka na lion dị n'aka abụrụ for fancy. In fact, if you like kpọta ụmụnne gị niile na-ene anya n'aka unu niile ofu nne mụrụ unu ofu nna mụrụ unu but I can tell you that lion dị n'aka unu dị different. It differ from person to person. Differ from person to person. And match gị dịka onye ma ihe gbasara spiritual dịtị wee na-agwa gị now those lines are brought just formality sake. Nobody has standard for. Now, although you want the knowledge, then you need somebody that the he was able, the matter he was able, all yeah, but an even life players, and will coach. And to accord in life, and with mentorship, and with a double all happen on that moment. When that one happen on the church, when that one happen leaders. Example, over there with anointing have broke a habru dibia, or habru spiritualist. No, but to lead. Yes, Abunda naturally for to lead. Example, David in the Bible. You know how come Makara Masala Aburu Jesse or you. And we go already na Omo Desi. Marwaronia Mayabia, no one only Chineke choose Nayaba as you know. This we pop down Yanine. Pop down honey the bigger than kiss you well and God. What about that Chani now? Onyama well dress here, Omo Waguna. Na Omo Winnie na pop down. No more only for that's the star of leadership. If we are for all, the star is here.
mana inwe ọ bụrụ inwe hospital you will not even see it. Mana enwere star eji ama. So onye ahụ adọghị necha ya na ụmụ ya si ya na onwere onye n'ime nwa gị m fụrụ dat akara na-egere gị iri ya wee si ya ụmụ ya ọgwụna o wee sị mba na ụmụ ya na o nweziri nke obere the small one na-akpụkpọ atụrụ osije kpọọ nke ahụ. Mgbe nwa Jesi ahụ bịazi ọ bụrụ Little David, then onye mma wee nwee n'anya wee fụ na Little David bụ onye egwu na onye ga-abụ leader. Ịfụna na ofu ozi normal norms of na ọdị ọkpara ọ bụrụzi Benjamin, ọ bụrụzi ndị ọzọ, ọ bụrụzi Jude, nothing. Ọ bụrụ the last one ka e choose. So and they choose they abụrụ ka ọ bụrụ prophet, they choose ka ọ bụrụ a leader. So kere na-ekwu maka ya ihe na-achọ ịkọwalụ gị bụ na enwere ike ichuzu mmadụ, so echuzugo onye anwa n'ụdị ọya bụ. So ihe ị ga-emewu find out ihe bụ ya calling, maka na ọsụsọ na ihe anwa bụ ya calling ka ị ga-esi wee dị ude. Ịnọrọ na position onye ọzọ ka never excel, maka na enwere the gift nwere, and that gift anwa nwere ihe ebe ọ ga-esu perfectly. Enwere ndị akpọrọ born leader like David, akpọrọ ya nye a gift of being a leader. When they nye gift na ha ga-abụ ndị osu, etu a ka ọ dị n'ihe niile. So discover ebe ya talent lies, and I can tell you ma ọ bụrụ na ị discover ebe ya talent lies, ebe ahụ ka ị ga-esi dude. Esi na ka ije na ndị mmadụ na-eme nke ọ na-agara ka ije mee mba, it doesn't work like that. Ihe ị ga-eme udne na akara ụwa gị kwụrụ na ya. Esikwana ka ije kọtụ corners na ndị gị na ha gbado ngwere agbago oke, ma ọ bụ ka ije si na ndị ọzọ na-ebute ike ka ije bute ike. Ọ bụrụ etu ahụ, life doesn't work like that. Ọ bụrụ na egbere etu ọnwa na etu akụ ihe ebute ike, ọ ga-abịara onwe ya naturally, ọ ya adịrị na akara ụwa gị. Nwa na-agba oke na-ebido na nwa na nwatakịrị ya afịa ibi mgbe ahụ kapịrị mpekọ ya bi na-aghara aka esi yes na nwa ya adị nnekwu. Ọ bụ na afọ isi na ọ dị oturu ojii ịghọtara ya na nwa ka ọ na-ebido, and ọ na-etonitezi ihe niile ga-eplay ga-help ya ka o nwee ike achieve that greatness that oturu ojii anyị kwuru ọ ga-adị gara fall in places. Popu nwere ike ịkpọ ya destiny, popu nwere ike ịkpọ ya n'ọbụ by grace. Gịnị bụ by grace? Ihe niile abụ na akara ụwa ya edego na onye a ga-adị oturu ojii. So ihe niile ga-eme ka ọ dị oturu ojii ka ọ dị nnekwu will be falling in places. The connection will be coming. Mana ọ bụrụ na ọ bụrụ akara aka nke eto ọ ma fall in places no matter ihe ọ bụla esi ime. Ezigoro ka ije tinye ihe ọjọọ, tinye aka n'ihe ọjọọ, ije tinye aka n'ihe ọjọọ anwa bọsị ahụ ijel ka nke uye enwe problem, maka na ọ bụrụ edere ya na ị ga-adị nnekwu n'ụdị a. Enyi ya edere ya na ị ga-adị nnekwu count millions. Bọsị ahụ ị ga-ebute millions na ndị polisi na ndị amị, bọsị aka ya akpụrụ ya nwụrụ maka na edere ya. Mana o nweziri ike onye edeziri ya na ọ ga-adị nnekwu na ọ ga-akaụntụ millions, ọ bụrụ na o nwere ndidi chere oge Chukwu jee tinye aka n'ihe ọjọọ, ọ ya enwetakwa millions ya, mana ihe ọ ga-eme na ọ ga-short life ya. Ịghọtara ya? Maka na o jezi ka o nweta ya by shortcut. So ihe m na-ekwu okwu, mara ihe bụ ya destiny, maka na ọ ya destiny abụ ihu ọrụ gị, ọnya bụ nwe nke ị ga-agba. Enwere ndị bụ ndị akpọ n'ụtụtụ, nwee ndị akpọ n'ehihie, nwee ndị akpọ na mgbede. Ichetara osi na ọ bụrụ na football pitch nji wee na-amara gị atụ na nkụzi a, na-enwere ndị wu first 11 ndị na-ebido match. Ịghọtara? Mana o nwere ike ndị a bidoro match ha ma agba 90 minutes, ha ma agba full time. At the middle of game, etu o si wee sọ coach o chenjie ha. Agụ m ebe coach chenjiri mmadụ ka mmadụ batara obere oge echenjie ya, oru ọrụ oge echenji mmadụ o chenjie ya. So coach nwere ike ichenji mmadụ under 20 minutes. Ọfụ na ide enye ya ihe ọ chọrọ. Yes, etu akụ ụwa dị. Then nwe onye ya abatazi abata. O nwere onye ya abata late ahụ, ọ bụ na ụwa mgbede ahụ ka mkpụrụ elu ga-adị. Ọ achieve greatness karịa onye bidoro n'ụzọtụ. So ihe dị mkpa bụ mmadụ ịnọ na destiny ya. O nwere onye destiny ya awụ ụwa mgbede. O nwere ike millions ya abata ya n'aka obodo oyibo ọ ga-eje, o si n'aka ọnwụ ya.
ịnọgide famili na anya n'ụwa nke ha ekpochie na anọgide etu ofu nnukwu ọgụ abata before you know it nwoke na cross bụrụ head bridge oju obodo oyibo nwoke na cross bụrụ obodo head bridge before you know it ọ dị nnekwu ịfụrụ ya etu a ka ọ dị. So chere oge ihe dị mkpa bụ malụ ihe edeele gị na ị ga-abụ anọrị n'ihu ọlụ gị itinyekwa na ekworo itinye n'anya ukwu itinye na ịgba anya ka ime ka onye a itinye ya na-etu ahụ ịma na ipugo offline ihe ọ ga-ebuteziri gị bụ isi ka ị chụọ ya n'ike ị na n'ike ihe ọ ga-ebutere gị bụ o butere gị ọnwụ. O nwere ofu akụkọ nwa mmanụ kọrọ m nwoke a na-agwa gị ihe nkọcha akụkọ emechie m nwoke a mechara bụrụ okenye be anyị niile asị ehu otu ụbọchị m pụkwuru ya ọrịrị o wee na-asị m na mgbe ya na-etolite na o nwere taịtụl ya chọrọ iteki n'obodo mana na emewuru ihe dị na ya mfat na-erijetịrị ya and ọsị m na ya nụrụ nwaanyị n'oge na ndị ọgbọ ya niile nọ anụchago nwaanyị ịghọtara ya ndị niile ọgbọ ya niile bụ ụzọ nwaanyị maka etu ihe si wee rere ya mgbe ahụ o wee sị mana na ofu ihe dịzie sọpraịz bụ na ndị ọgbọ ya niile nyere ha gwukọrọ egwu ụmụazị ụfọdụ nwụrụ na 70 ụfọdụ nwụrụ na 80 ụfọdụ nwụrụ na 85 the highest person n'ime ha nwụrụ na 90 ọ sị m mana ya nọgidere na over 100 that is mgbe ahụ ya ji emechaa nụọ nwaanyị ndị a niile nwụcha na 80 ma ndị nwụrụ na 85 ha fụrụ nwa ha wee nwụrụ then mana ya nwere onwe ya nụrụ late mana ihe mmụọ meziri bụ na mmụọ bịazi nye ogologo ndụ ịghọtara ya ọpọ na ya nụrụ late ya nwa mana ya dịkwa ndụ fụkwa nwa ya nwere ike na-aghọta so mmụọ na-eme ihe niile nwa ọ sị na ya emechakwaziri ibi ntaịtụrụ ahụ enyere ya afọ iru na ya chọburu enyerozie mana ya emechazielu duzie ogologo ndụ maka na ogologo ndụ ahụ ya dịrị meziri ya mechaa bụrụ nnukwu aka ji ọfọ obodo ịghọtara ya ọfụichi na ya emechazie tụgbazie ri nzuri karịa ndị enyi ya nwa dị na-eri ya echichi ya chọburu ichi ịghọtara ya so ịfụ na ojizi ogologo ndụ wee kpọrọ ya aka ihe ndị ahụ nwetawuro oge ibe na-enweta ogologo ndụ a mere ọ dịzi ogologo ndụ nweta ihe ndị a ihe na-achọ ịkọwalụ gị bụ chọọ akara aka gị ihe ị ga-eme bụ gbawa afọ mmiri emi jụwa ihe wee akara aka gị ịjụta ihe abụ akara aka gị pay attention to it na-eme with joy ka ị nwee ike nọ n'ihu ọlụ gị ebe chi gị chọrọ ka ị nọrọ ọsị ya bụ ebe ị ga-esi wee du ude ọsị ya bụ ebe ị ga-esi wee contribute ya quota toward furthering creation ọsị ya bụ etu ị ga-esi wee mature ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send elu meseji na WhatsApp 08138243871 I repeat 08138243871 maọbụ 08057837672 I repeat 08057837672 ka ọ dịkwa na echi niile a sị na akakaka ya amaghị na jijiji ya amaghị a sị ma onye jebere anyị iji ọjọọ osi ọnwụ na ọya ejelu oji onye ejelu na osi ọnwụ na ọya ejelu onye nwụrụ ọya ngwu a sị ma onye si na ya adị mma na onye ahụ adị mma mana onye si na ya ama adị mma na onye ahụ ama nnata mmadụ iru ụwa agwụ a sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekwa were anya ha wee fụ a sị m onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ onye si ha ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ a sị na ife ọma ya emere anyị anyị gbuo n'aka ndị na anyị ebute mma anyị gbuo n'aka ekpe na anyị ebute mma anyị gbuo n'ihu anyị ebute mma anyị gbuo n'azụ na anyị ebute mma a sị m n'ilo na-asị n'egwu a na ụfọ na oge nwere mgbochi a sị m ife anyị eribịa ihe eri ya bịakwana ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu a sịrị m na ọ bụrụ na ọnwa egburu ọdị eji wee chụ aja na-emecha na ọ ga-ekwu ome udo dịrị ụnụ.